Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chinwe gwara Ejike ka ya gaa leta enyi ya nwaanyị mụrụ nwa ọhụrụ n'ihi na o meela otu ọnwa nwaanyị ahụ rituru. Ejighị okwukwe n'isi ngwere ama ihe ziri ezi. Nkechi naara Chinwe ego wee gakwuru Ọkagbuo sị ya na ya chọrọ ọgwụ ga-egbu mmadụ pịị. Ọkagbuo bara n'ụlọ were ọgwụ nye Nkechi maka na ọ bụ ihe mmadụ gwara dibịa ka o mee bụ ihe ọ ga-eme. N'ihi na ọ bụ nkwụ n'ihi na ọ bụ Nkwụ ka a na-aṅụchitere diochi, anaghị adachitere diochi n'elu. Chinwe mechara gaa n'ụlọ Nkechi ha ịmata mkpirisi ole agwọ ha gburu dị. Ka o ruru, naanị nwa Nkechi nwaanyị a na-akpọ Chika ka ọ hụrụ n'ụlọ. Nwata ahụ bunyere ya oche gwa ya ka o nwee ndidi na nne ya nne ya na-abata. Chinwe nọrọ ala na-eche Nkechi ka ọ bata maka na aka ịgụrụ nwata agụụ anaghị arụ ya afọ. Nkechi batara wee rịọ Chinwe ka ọ ghara iwe iwe n'ihi na ọ bụ Egbekeenyi gburu ya oge mere na ya abataghị ngwa ngwa. Nkechi tinyekwara aka n'akpa ya were ọgwụ ahụ nye Chinwe ma gwa ya na ọ bụ Egbekeenyi nyere ya. Nkechi Ọ dọrọ Nkechi aka na ntị wee gwa ya ka ọ gbaa mbọ tinye ọgwụ ahụ na nri nke ọma n'ihi na ọ bụrụ na o meghị nke ahụ, ọgwụ ahụ agaghị arụ ọrụ. Nkechi gara n'ihu kọọrọ Chinwe na Egbekeenyi gwara ya na ọ bụrụ na Ejike rie nri e tinyere ọgwụ ahụ, ọ gaghị eji anya ahụ Ọbịageriakụ maọbụ nwaanyị ọzọ. Ọ bụ mgbe ahụ ka Chinwe ji wee kwuo sị na ihe ọ na-achọ n'uko elu na ọ hụla ya n'uko ala. Chinwe kelere Nkechi n'ihi na o mere o mere ya o mere ihe ọ gwara ya wee laa ka ya gaa mara ihe ya na Ejike ga-eje n'ụlọ. Ka Chinwe lawara, Nkechi Nkechi malitere chịba ọchị n'ihi na ihe ọ chọrọ o nwetala ya. Ndeewo, ka o mesịa.